Abuja bụ isi obodo anya bụ Nigeria bụ ndị nke ga-enọbịa ma nabata ndị ọkachamara na ngalaba sayensị nka na ụzụ na iwebata ihe ọhụrụ n'ime ọnọdụ bụ ndị nke si na otu ọlụ ECOWAS wee bịa njem n'ime ala anya bụ Nigeria na ya bụ nnukwute Research and Innovation FARI nke afọ bụ 2022. Ya bụ otu FARI bụ otu n'ihe mmemme nke anọ dị ọkpọrọgwụ bụ nke wepụtara site n'aka otu ọlụ ECOWAS kemgbe afọ 2014 ma bụkwazị ụzọ o si wee na-emejupụta ihe ndị nke o nwere dịka usoro iwu ya na ngalaba sayensị nka na ụzụ na iwepụta ihe ọhụrụ site n'ọnọdụ ma bụrụ nke a chọrọ mma iji wee na-ahụ na enwere agamnihu n'ụzọ nchịcha dịgasị iche iche bụ nke eji wee na-achọpụta ihe na ngalaba ọmụmụ sayensị na mba Afrịka ma bụrụ nke ebumnobi ya bụ ịkwagote ma mee ka ọlụ nka na ụzụ bụrụ nke ga na-adịbi elu ma na-agakwazi n'ihu n'ebe o metara ezi nghọta pụrụ iche n'etiti ihe ndị ahụ a na-achọpụtagasị nke a ga-esi na ya wee kwagote ọnọdụ akụnụba nke obodo a. Princess Ekwi Ajide nke nọ n'Abuja ga-ewetara anyị akụkọ anyị. Ọ na-akpọte ya bụ emume mkpụrụ ụbọchị ise na Abuja ka onyeisiala Muhammadu Buhari gwara ndị Afrịka ka ha lezie anya maka ọdịmma obodo. Onyeisiala ahụ bụ ọkammụta Ibrahim Gambari nọchiri anya ya kọwara FARI dịka ihe nlegara anya maka nkwalite obodo. N'okwu ya na Mbore ka Minista Science, Technology na Innovation Senator Adeleke Mamora sịrị na FARI ga-enye aka ikepụta ihe ndị na-eme nyocha na ndị na-arụpụta ihe imekọta ọnụ site na Abuja. Abụ m Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.